Igbo mi Igbo ekene m unu ya bụ Daddy Ephraim. He joined the well wishers of Evangelist Ebuka Obi to congratulate Zion Ministry na ihe halo na Anambra State, and he also used the point ka ọjụa ndị ilo na ndị obi akpọ na alakwala ụlọ abalị una ya alahụkwa ụlọ abalị because it's so obvious that the hatred is much. It's so obvious that the hatred is much. And I also thank other pastors that celebrated it. Other pastors. Man, all the so afube my Reverend Father celebrated her. Okunofo. And that hatred then afube my Reverend Father but I celebrated this thing. A Catholic Reverend Father. Afube any of them put opposed to celebrate here. Sekwa na congratulations to Ogolo Isoko to Ndaguleri for ihe emela ha. For ezigbote ihe batana unu amansi na unu afọ ya mana ọ bụla ije chọ message si na ọgwụ kpalịa ndị fada na omekwa nke ọzọ dịkwa wee gba ndị sister okpakpakpakpakpa na-agba ka nkịta here and there. People will be fast to do it. People will be fast to come and debunk. People will be fast to come and ridicule Reverend Sister Sokuloku. People will be fast to come and tag Reverend Father Kuloku na no expose security unu na-eme now the mentally unstable. Man, people are not quick. People are so slow and so evil-minded not to celebrate in Homa men. So some don't for celebrate about other Pentecostal churches, other Pentecostal denomination, but they celebrate liha. Man, a Catholic body did not celebrate it. They did not celebrate it because unu natural suppress in Catholicism. Ihelu lie. Nke kwesịrị enye anyị onwe fada ya asị ihe kwesịrị enye anyị ya were na-enye somebody o were na-alụ hotel na-alụ nke ọzọ ifu ọkwa nke ọlụ bebe congratulate ya e were na-alụ nke nwana alụ skuulu alụcha ya hapụrụ ndị ọ ya hapụrụ oke na ngwele maka na ọnụlọ nwaanyị ọnụgoro na ọma mmụta nwa. Nobody came out to condemn that statement. No ndụ n'afọ. Some wicked individuals among you. Some references, some wicked individuals among you. It's so sad non the on a platform. Those wicked ones all have on a platform above. Manandi ozo nozokwa few that mean well doesn't have the platform and the voice. They don't have the platform and the voice. Man, all these wicked individuals among you, but don't have a platform. That is why it is very quick and easier for you to spray falsehood and false narrative, push the agenda into the people and to the body of Christ, and you expect it to stand. The time to break your stronghold on the people have come, and we are here to break that stronghold. It will never stand, neither shall it come to pass. And then this video that they frame me. Gordon. My brother, Evangelist Prophet Ebuka Obi, nke Zion Prayer Movement or Zion Outreach. There is something I will have told you. I have the opportunity to maybe message you through WhatsApp. And when the opportunity goes through WhatsApp, I can as well send this message through Engineer CC Obi, your twin brother, or better off send this message through Zion. But I decided to make it by myself. But unfortunately, the date fixed for your visit to Anambra State clashed with one of my programs. And I tried everything to see if I can make it. I couldn't. I will have passed this message to you directly. But let me do a little public address. But before I go into that, let me check on my brothers. Some of them are priests. Some of them are non-Christians. Some of them are, I don't want to use the word antichrist. Those people who will always come to the media to criticize or attack Evangelist Ebuka Obi. I want to check on them tonight because I know most of them may have watched
the video visit Ebuka Obi na Anambra State. Visit Ebuka Obi na Anambra State. Most of them watch the video for the kind of crowd just because Nasin Ebuka Obi na bia to open Seraphic Psychiatric Hospital. Now, I have this advice or suggestion to make. Onye obuna man adro comfortable with Ebuka Obi's ministry. Stop following him. Stop watching him for your mental health. For the sake of your mental health. All kwanu neba nedebendala. Mwibu priest. Mwibu whomsoever you are. If you are not comfortable with Ebuka Obi's ministry, stop following him on Facebook. Stop watching his programs for your mental health. It's obvious that na ndi watch the program for the crowd bakolo just because no phone na be to open a psychiatric home all on Anambra State. Most of them are malarungula. Meanwhile, how do they sleep? Now, if you got this young man putano on a Ebuka Obi full speed ojiaga, avoid him. Mobiliturely one mental issue. I still want to understand why Ojibolo Iolo line Anambra State Hunondala, Ebane Debendala. Maybe na ofugonu kam ufodu n'ime bi na Anambra State ma ndị Ezeago ndị Enugu Ezike ndị bla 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 bi na Anambra State si apụta na social media na-akọ ka ndị egbuwara isi o wee decide aka ọlụọla anyị ebe a na-edebe ndị ala na Anambra State ọlụọla anyị maternity ebe a na-amụ nwa free na Anambra State ọlụọla anyị ebe a na-edebe ndị ala maka ọfụgo na ife ekali ka i wee yara iso na first batch of patients again na that psychiatric home. Avoid Ebuka Obi. Speed oji aga buru ife ga-emenwe ife dị na ya. Unu galaru nkwụla bani ndị anti Ebuka Obi. Ndị a na-fight gasi Evangelist Ebuka Obi na unu galaru nkwụla bani taa. Ka ọ bụ na unu watchro the event today na Anambra State. That is why I have always told, most especially Ndigbo priest, my major problem is that Amaromeku. That is why Jabum building come Michio Pam Pam because Choiku and I mean Madaya Niru when we send the Rodumo. And most of us just Ndigbo priest. Rapune Ebuka Obi ko wala ke ada. Unama kwatumie. Open the phone and mestero na Chineke, it will make it no gada. At the fullness of time, or gada. Now, open the phone and mestero na Chineke, oh, nagini in the village, gini na makwatu this man. If open a kuba this man, no matter the force of this man, kubasidieke. I looked at, I just glanced at the video of the Mammon crowd on Anambra State today. Where do I say? Those anti-Ebuka Obi, Nandia natural agent in Ebuka Obi, how watch this video and what? Ha galaru kola banana bania. Avoid him. I watch this in a video, yeah, unless we label one of his patients na this psychiatric home. All one ebane debendala for your mental health. Kiyaribu patient here. Stop watching his videos. Because we have all seen that onwezi ha game nwonya. Ndi nwara agba agbagi mgba fa gbatara anything. Ndi na nwara agba agbagi mgba fa gbatara anything. Ndi chile echichi agbagi mgba ha gbatara anything. Ndi ya na-akpọ ndị ana Obron the comedy bloggers agbagi mgba ha gbatara anything. The content creator agbagi mgba ha gbatara anything. O wee fụzi speed unu ji abịa wee je lụọ ọrụ na ebe a na-edebe ndị ala ana m ha wụọ n'ụnụ
Kiyaribu patient Ebuka Obi na psychiatric home ya. Stop following him. Ebe obu na ihe ọ na-eme adọrọ gị mma. Ebe obu na ihe ọ na-eme na-agbawa gị obi. Ebe obu na ọ na-abụ ịchọrọ iji ntị na-anụ ihe gbasara Ebuka Obi, then avoid him. Avoid his videos. Maka your mental health. What is this? HMOBI Commission project. Don't. I see some were hospitalized already at Mbuka Obosi chemist. Mbuka Obosi, Mbuka Obodunu. I said something. I have something to tell Ebuka, but before then, come check good up on Umunani. Ndi Nigerian Tiano Ebuka Obi come mama BP. He can how far? He can go quite here. He check go kwa BP. After watching today's event, he check go kwa their BP. O check go kwa their BP. Maka kebido no ge watch bidobe. All go kwa Londala. All go kwa the bag the Bendala. Avoid watching him. Imam mengu here dinisia. Or come man watch the belly pam pam. That's it. That's how I want to say my own. Before I will now pass the message directly to him. I want to advise you as a brother. I want to advise you as a sister. Obuni jiro ntianu Ebuka Obi. Pourquoi? Watch Debbie. For your mental health. Nketa, I just glanced the video. When say, "Ogini di HM Masenana bi mepe onogu." Ebe ka crowd see. Hi. Ngwa kam ndaposi yagi. Agogo ngi fe ma agwa gi for your mental health. Wopo onu ni ihe gbasara Ebuka Obi ni mama nwunye dị na ya. Nwegwekwa ndị priest ibe anyị, ndị echichi, ndị evangelist, ndị pastor, ndị prophet. Rapụ na Ebuka Obi ka ọ were aka ya daa. Ọnwụ onye Michael Emenike, if you deliver, mind your business, father. Imion ihe jide ya, ọgụgụ caption ede, mana onwezi ike ige ntị mara ihe a na-ekwu. Say, father, mind your business. If you go in there, psychiatric home. Ebuka my own email, all psychiatric home. Michael, Emenike, don't worry about it very soon. Ian Nagwagebo, avoid this young man. Blue priest, blue reverend father, blue whatever you call yourself. If you go near, if you go no, and a watchala. Achala neto. If go nienu na anu na agba egbe ona atanni. If go nienu na ana ekwu ochie ofu a na-eme. If go nienu obasi uru ni na apụta na disgrace onwe na social media reverend father. Onwe ifo si ka gekwu kwa father. Ụkọchukwu ibe m onwe ihe ozi ka ga-ekwu ifugonia welu nketa atamalu no welu crowd ifo na Anambra state today wee malu na imame wife dị n'isi this young man amamu onwe ihe jikọrọ mụ na ya na-abụrụ ije ozi Chineke. And maybe sometime I was posted in their area, na side beha. So I was there when he was just a boy. But looking at the way Saga, I didn't come make advice. Giwabo onye uzi Chineke naturally jinto no maka this young man. Weapon on here basalia maka mental health to go nketa atakuzili mife. Weapon on here basalia Ebuka Obi maka your mental health. Because daddy, father,
Father, I'm a nigga watching my video. Because we probably never beside this young man. Because now, unless money watch it or Anambra program yata, only watch it, they just glance go to one thing. Don't even glance at BP Galia. You wake watch your crowd number BP Galia. Because he can by now, each and I'm putting him go na social media. More before you go na your prayer ministry, more na church. Each and by now, Ebuka Obi undergo more. If any could go na media, if any he criticize Ebuka Obi, my name calling Nine, I'm a nika by now, each and by now, Ebuka Obi a car that go na puo. So he went get a glance yaki in any one tinty if activities here, performance and all cut today. You wake a guaya BP Garia. He was end there up one of his patients na psyche. So I'm more about to help you than to tell you weapon. Kaini ne pwana koko. Only when interest to identify with him, go to Zion Ministry and identify with him. It's only open for everybody. Then if you don't want to identify with him, stay away. No do na koko watch beer. Rapia open no gada. Open the one mestero na Chineke. Oge jinwa yo da igafia. Ebuka Obi ma stand with the test of time. Mo open the one mestero na Chineke. So kairapia, kairiji aka eje ikwatu kairapia ko wala aka da. Mo open na ihe na mestero na Chineke. Mana open ihe na mestero na Chineke. Okwa ifu ikpoko ndi village unu niile. Father, ikpoko ndi village unu niile na ndị niile gị echi gị na Father the same time. Unu niile kwabia ka unu kwatu unu ama kwatu nwe ma ọ bụ na aka Chukwu dị n'ije ozi ya. So the best thing I ga eme bụ ka anyị rapịa nya gaba oga ọfụma. Glory be to God. Ayama na aka Chukwu dị ya ọ dazikwa ayafia mana ije ka iwela aka gị kwatuo ya ime nwe. You can't do it. No, after today's event, can you still open your mouth and say Ebuka Obi Shikwa? Iba Anambra boko Lagos. Can raposiage? Can gwazi nwanne m nwoke bụ Evangelist Prophet Ebuka Obi ihe m chọrọ igwe ya. Man of God, onwe ekwuru m na onwe ihe m ga-agwa gị. And na when the opportunity to give message na WhatsApp or email give voice note. Nchokwani oga akpo mkpo oge no na ikpoga morom mogabu distraction or something. Then I can as well send message to you through Engineer CC, who your twin brother. Or better off, as I said, tell Akuzayon, say Agwagi Hediotua, because I'm not noggin so. Mana achobro me like that, achobu me biano wem. No, ever he went event. Agwagi hen choli gwagi. Menenega and Amolanga gwagia. Manebobuna program gi clash with one of my programs. Or women are every effort to make it. I couldn't make it because program FX gear long ago before it in a date in Seraphic psychiatric home. So I tried to see if I can make it regular, but I couldn't. Iem kare gwagi na glory kan chose gwagi eba gwagente Evangelist Prophet Ebuka Obi yen chori sigebo no na Anambra State no I am the Anambra I say no ino kwa na ka ga no biko inabakwa Lagos biko o anotekwa na aka eba ka ka ndị ụka anyị niile yara ịbịa basi na nke odikwa ka ndị Lagos Ebuka Obi biko anotekwa na aka na Anambra State. In fact, sigo na bazi ahoha ka ememe katakwe odikwe ka ndị Lagos ndị church isi dị na Anambra State ebebe kwuwa akwa ka ndị Lagos na-ekwe mma dịkwa affected biko kwa na bakwa Lagos mana ije sigodo gị no na Anambra ije ịbịa dị mma biko
ife ọzọ ị ga-alụla anyị na Anambra steeti ịlụgo ụlọ ndị ala no problem. Echekwa mma ụlọ ndị ala ka ị karịa ịlụ na Imo steeti bụ ụnụ. Echekwa mma ị karịa ịlụ ụlọ ndị ala n'Imo steeti bụ ụnụ. Lụziala anyị nwa orphanage something like that. But if you decide ịlụ ụlọ ndị ala na Anambra, maybe because of ụfọdụ ndị bi na Anambra steeti, ndị Enugu steeti bi na Anambra steeti na-akọgheri, fine, no problem. Ịlụgola anyị ụlọ ndị ala, chezie ife ọzọ ị ga-emela Anambra. Ebe ọ bụ na Chineke gọzie gị, nye gị that spirit, ndị a na-akparị gị, ndị a na-apụta ekwu Ebuka Obi chọchọ ha na-eme their personal business. Fa nweta ego, they will open business na-akpala ego. Mana ịlụọ nke a for free, ịlụọ nke a for free, ịlụọ nke a for free. Mmadụ na n'ime fa menwuri ya. Yes, somebody nwere ike sị m ọkwa m na-alụlụ widows ụlọ. Ana m alụlụ widows ụlọ. Widows one ka m lụkwa n'ụlọ ụlọ, ego one ka m ji. Eji m ego. O mekacha iwelu ego m na-atụnyelu orimiri Ebuka Obi. What a comparison, cha. So you can say, I'm not all widows, no. Fine, no problem, it is true. But you cannot compare Moa with him now. Zoku nebu mi also no ni ijozia. Mana na speed onyaji did too much. Speed did too much. So ndị a na-eme mkpọtụ jeze nzuike unafugo unejiga Anambra State today man una ma menwe fedi n'isi Ebuka go and rest. Ebuka no ma biko nya bụrụkwa na ịnọsigo maka na ikukwue kpom na Anambra State ya kịta si na na-emekwa program ndị ụka anyị nwere ike bịaba na nke anyị enwebe showdown biko anọkwa na ebe a nabakwa Lagos biko thank you and God bless you. Now, because share this video, emero me can wear Barry mother obuna no, kai check it up on India Nigerian anu Ebuka Obi kai malo ka BP had after the program in Anambra State today. May God bless my brother Evangelist Ebuka Obi and bless his Zion ministry. Adme nwuluga anyuku. Me nwuluga anyuku. Aye wugo mgba ayi wulu. We without social media. We can on a secondary school, we can on a primary secondary school. Omo Abukona, your father knows me. Nagi, your father knows me. Omo Abukona. When I was posted side the bono, they know about it. So ebo na Chineke kubagi, I ganyegi support. God bless you. And bless everybody that has watched this video or may watch this video tomorrow. Bless Zion Ministry. And also bless my own Ephraim Ononye Ministries. God bless you all.